Igbo ekene m Igbo mụrụ nze mmụọ ọzọ asị m na adịla Igbo mma na eke na adịla anyị mma n'ori dịla anyị mma na afọ dịla anyị mma na nkwọ biko ha na-anọ ụbọchị na asị m na anyị kwuo n'iru egbute mma igbo na-aza egbute ọganiru na ihe ajikwa na ebe a na-abịa na ogbu ihe ka ọ na-ede onye ọbụla na mma biko na o nwere nwanne anyị nwoke bụ Mr. Governor eziokwu na o nwere ihe ọbịa bịa na-ekwu ka concerning Ezeobi Jcn na Ezeobi ọ bịa na-akọwa na all these guys bụ the guys na sponsor Jcn Ezeobi ha other blog other DBs bụ ihe na sponsor Ezeobi wepụta internet wee na-akọ onye agbara ọgwụ anwụ n'isi. So according to him ọ na-akọwa na Ezeobi enwe ihe ọchị and in nature this video ya for to the ending because nenelu video na the end ka iwe ghọta ihe na-ekwu. O nwere mgbe mmadụ kpọọ na phone wee na-ekwu sị na Ezeobi je bulu afịa mmadụ na ebe ha nọ na Ethiopia je bulu afịa mmadụ bụ original be chelecha afụti onye ọcha kịta a na-achụ ya achọ Ezeobi isi ebe obi na Ethiopia wee kwapụ ị ga wee kpọkwa na phone nwere location kpọrọ afa na Ethiopia wee sị na bụ na Ezeobi bụrụ mmadụ Ishi dị mma na bekeneda please na ndị na-enye ya nri kịta bụ ndị dibịa ọ na-asọpọtụ ọ ha nwa bụ ndị na-enye ya nri according to him ndị na-enye Ezeobi nri na Ethiopia maka ever since nwanne ya nwoke bụ gọvanọ Ezeobi bịa dọọ ya aka na ntị dọọ ya vam si ya nwanna kpachapụ anya gị sinsi ahụ ọ na nwoke ahụ jụọ ka mmiri maka na asị na ka ịma nke anyị mara ọzọ na dibịa gwọrọ ọzọ mana ọzọ gburu nwa dibịa biko achọrọ m ka unu follow this program from beginning to the end ka unu fụ gwelụkwana ntị unu wee gee ka nyebe ihe si aga n'okwu a bụ okwu gbasatalụ Jcn gbasatala Ezeobi gbasala Ezeobi gbasatala J-Park kwana because J-Park was mentioned there biko achọrọ m ka unu cool down in a video anọ anyị na chi 1000. Now I need you to hear this. The family doctor, yes. Mugu. Yes. Yes. Oh yeah, boy. Etraeka. Yeah. Yeah. I thought you simply do added the communities about me. Would only person show you when I'm going to propaganda. I was your park. What's your park? Boy, as one name, where now, so see, how praise will be a car, always a minute. Boy, 101, no law from Goa. Now, before Matters will be, I'm going to go on. No, I'm not there. If not, I'm going to have. Now, take this point. Before J-Park Amata, before Ezeobi Amata Ezeobi, J-Park ma Ezeobi, did you get that point? Now, would you believe that Ezeobi and Ezeobi talks? These are people, they settle them secretly. And you know one thing in the Dibia name, they will go here and say something different. They will go to another place and say something different. Listen, I just needed to finish this voice. That's Mugu, Ezeobi. Now, Ezeobi, now we're going first. They want rap, ego. You call me. Back in your rap, ego. Where's here? No, Bruna. I'll start by you. Now, what I was so much than Igbo. Ezeobi told J-Park, if you stand by me, I will gift you a car. If you stand by me, he gave him money as a gift first. And now said, if you stand by me,
Na mme bunye gi moto. So when J-Pack got back home, J-Pack reasoned into this thing and said, no, I cannot defend this guy. This was the beginning of their problem. Yeah, okay for several and good. If you call you mere, why is Ezeobi carry mananya? It's no that he will learn. I'm gonna go Did you pick this point now? They don't want you to talk on social media. They want you to talk to them private. So what is the secret behind that? You don't want bloggers to talk to you on the internet. You want them to talk to you private. You want them to always tell you things. These are simple warning messages I'm passing to that Ezikuku. I am not your mate. Governor Ezeoku is not your mate. But viewers, let me shock you. Let me shock you. Onye man ke mmesi apota bia gosim. Now let me show you this thing. I don't know how I can show you this now. How you will see this. Okay, hold on. I want to show you. I don't want to show you other call conversation between Akwa Okuko Tiwaraki and this same Ezikuku, where Ezikuku was begging him money that he's stranded in Ethiopia. He begged Akwa money for weeks. But one day, Akwa gifted him 200,000. Let me show you. His name is not Ezikuku. He's a boy on Amu. As far as I'm concerned, Ezikuku go and ask. He quickly blocked me before he went to his page and start ranting. You know why I'm using the people's governor? This page, you know, at his level. If I'm not calling page Akakwaya, he's still at 2,000 something. He had about 13,000 something followers before. Due to that one was not monetized. Or behind this side again, displaying the same selfish character. That's why I decided to use this backup page, you know, at his level. Okay, boy. Viewers, his real name is Aziamanso Fabian Nnamezie. His account number is 212-966-0176. That's his account number. And let me tell you something. If I decide this morning and transfer 50,000 naira to him now, maybe as we on live camera now, and just transfer 50,000 naira to him now, and call him on live camera here now, telling Governor Ezeoku say kam nyege go now, na happen the dibia mane nyege go monthly, that guy will start singing my praise immediately. But let me show you. I don't know if you can see this too well. This is a transaction of 200,000 naira. I don't know how you can see this very, very well. Now, this 200,000 naira was sent to him by Akwa. I don't know if you can still see this. You can see that this is, I am bringing in evidences. Maybe I will have to post this letter so that you can read. Now, the person who sent him this money is Wango Chidozie. Wango Chidozie is Akwa's real name. 200,000 naira. Blogger, me and you na mate. Blogger, me and you na mate. You and Governor Ezeoku na mate. So ordinary 200,000 naira can move you. That's why you see them today. They will attack this DBA. Tomorrow they will go and praise him. And you know what? By himself, he is the one calling these DBAs on the phone, begging them. You know why so many DBAs have respect for me? Whatever I tell them, give me this information. They will. I'm not accusing Akwa. Akwa is not even aware of this. Akwa is not aware of this. But any DBA I call on the phone, I challenge you, even here now. I can call Ezeobi on the phone here. Ezeobi will hear me now. You know why? Kisiebi or Hama. The way you live, people knows.
But the last thing I will ever do to myself is to beg any dibia for any kobo. You don't even have money. Jiri ego as dibia. That name Gutarawayo does not make you a big boy. I don't see what I need to beg you. God has been very faithful to me. You see those people ranting on the social media. If you see any of them who try to praise any dibia for a single minute, go and check very, very well. Go and investigate that person very, very well. I have series of call recorded here where he was telling where Ezeobi was telling him na kajima account number ge. I have another voice note where he told this Ezeobi told somebody that Ndi Igbo this month. Na fakubere you go this month. Na fakaya will go this month. You see these guys. You see these people. Ezeobi, your younger brother, your own immediate younger brother, plays music. How many times have you gone to the public on Facebook to celebrate this your brother, to tell the world no na Akwa or Igwe Ezeobi? No use Okwana this your brother may show once, or even Akwa, to show you how greediness and enviness flows in your vein. He hate it, I hate your own blood brother. The guy na manager onwe ya na Isiagu. Ogogo machine. I think Ogo Keke very recently or thereabout. Mind people you follow to shine. This is business. These things are business. Once they defraud somebody somewhere, they will come and share the money amongst themselves. And they give these promoters of evil on social media, they give them their own part payments. And you don't know. Governor Ezeobi is telling you nothing but the truth. Take it today or you meet it tomorrow. If you reject the truth today, I will not throw it away. I will keep it by the side because I surely know that one morning you will come back and see it. And when you come to embrace the truth, you'll be shedding tears. I hope I told you. I know you can hear me very well. That is Ikuku. Look at the shape of his face. You see betrayers. That guy is a pauper as far as I'm concerned. Tell him I say so. And what on your boy? Even audience in a magos in Gego Seben there. Oh, if he mess up, I will drive even against the law. Yeah, me anything no, but because when your man Ibu me are here, Ibu me everywhere. I am by far stronger than him and all the DBS at his back. I closed Okite. The Shanamite closed Okite. Now, Jcn is selling herbal mixture. Congratulations, Jcn. If you cook herbs, the best of it, brother, register it with the NAFDAC, sell and make your money. You can still feed through that. Thank God I have been able. We have succeeded in removing Okite from your mindset. We will do more to get you better. You must get better. Ayayanando, go and start cooking herbs. And when the herbs nde motra before God worry obodo, promote it. Siogu, one mad stroke. Bring the evidence to me. I will celebrate you. Not when you put something inside chaka. It's no be chaka more. In so doing, you won't find it easy. I'm telling you the gospel truth. We have deflated the tires of Okite, Ibubo. And we will deflate more. Let me not say we. I will deflate more. You must get better. I'm helping your future. I'm helping your children.
I am helping you personally to think well. That your teacher flogged your head does not mean wickedness in Africa. They are trying to get you think well. It's as simple as that. All these things you guys are jesting for, hustling for, and they make a noise. Anaba, where are you taking these cobbles to? When people tell you, Allah Omenala Kode, who told you? Which Omenala? Omenala that somebody will stand boldly to defraud somebody money, millions of naira, and you are clapping. It's not them, Mama Kanorute Begroge. It will get to you. That Naneji Shara is egu mado wayo. Kedi, how do you justify this? Not from mado money harose and onye jugo. Onya hakwa the money. The person paid the money to instead of a native doctor to get the rightful owner's account. He presented his own account number and monies were paid into his account. He swallowed the money and started telling the person to come and do Okite free. They're taking about 2.something million naira. Not one, not two, not three, not four. Series of complaints that comes my way. How do I handle this? Just as one person I am. And if I am doing it, somebody will sit by the side and say, Rapu Mudibia. Because Ogage said to Ogage, a boy, or you've not done business with anybody, wallow the money. You are now begging to survive even where you are. How will you feel? Peep that one very, very well. I don't know why the network is bad. Anyone you see singing the praises of any native doctor for 2 or 3 days, go and watch that one very, very well. Governor Ezeoku makes bold on social media to tell you that no Dibia can bribe me. Any day you hear it, brother, do to me anything you know you can do to any criminal, you see. Any day you get evidence to that. Any day you see me, Governor Ezeoku, take bribe from any Dibia. Don't only come to social media to attack me real life. I am from Ngopala local government area of Imo State. I am from Untu Autonomous Community. And I am born and raised there in Port Harcourt. This is where I reside. Any day, you hear me take any bribe with evidence from any Dibia to defend or support that Dibia, go after my life. It is permission I'm giving to you. Don't just fail. Go after my own life. Go after the life of my family members. It's live video, I'm telling you, it is morning when the brain is calm. I will never, I swear to God Almighty, I will never betray you. Not now, not tomorrow. Not next year. Not in the next 10 years. Do you know, if you know how far I love my little son, how I respect those around me, if you know how I respect them, how I love and cherish them, you won't even imagine that around me. If you know how I respect my dad, ask those whom stays or who comes close to me. If you know how I respect my dad, the level of integrity beckoned upon my dad, my family members. I am from engineer family. If you know how far, how deep, there are certain things you cannot do even in the absence of everyone. You cannot do it in my family. You can never try, because if we know, unless we don't find out. Ordinarily, you went and intimidated somebody and you are, maybe later we hear it. In our family, we have the capacity to cage you as our brother. We'll put you inside. You'll be there until you realize that that thing you did is wrong. Because if we allow you to reign in our family, one day you will rise against the innocent amongst us. So we'll do everything to stop you early. It is a challenge. Ezikuku, let me now shock you. If you know him, share this video. Tell him to come and listen to this part I'm saying now.
Ezeobi, was there not a time you played somebody, you duped somebody 3-point-something million naira? And the person exhausted all options and later resolved to kidnapping your mother and your father. Your villagers sold properties to come and bail that person, to bail your parents, to pay back that money. Is this true of us? In a Kwebe Governor Ezeoku Nekwoku, you are talking. You will a mouth to talk. You make a plan ya evil against Ezeobi. You make a plan ya evil against Jcn. I know you. My guys are working on your full data. They are working on it. On your full data. You will be in Ethiopia. We will be extending hands to all your roots and joints and marrows. I'll be funding it till you mata chage, mata ma pichage, pichachage ka mugwa hebo. Igbo lieno, Igbo ngono, Igbo buzono. Amina ya hade. Confirmed mugu. Nenwaro base. If we did again, do you know what? That day, every 1 day will be 100,000. He called Akwa and begged, oh, if you say Akwa, I've never ability to be 1 day. Maga me somebody attack na dibia nyeri ego without two evidence before me go sin konya. Oga fe go bandre. You should know. Oga fe go bandre. If you cause ayo. The very day in the ordinary 200,000 naira, he came out on camera and bought drinks and was singing, dancing up and down. Go and ask him, the past 4 years, has he ever rendered any help of 50,000 naira to his own immediate family? It's a challenge night. You want a problem? Hello? Yes. Thank you. Okay. Go ahead, sir. Thank you. Thank you, sir. I want Ethiopia with you. Okay. I'm a Obara Jcn war. Fukana Jcn there's a sobronya, Obronya Kegana. So Rapia, Obro, we get a book, because I follow this state. I want Ethiopia and follow your program. Okay. So if you get Nyan, try to against Simbam, Fukaya on a program get to the Sika Mbazi and Kete. Okay, sir. With all sense of humility, you won't hear me talk about this again. With all sense of humility. Onye foketa no na eburu meya last year meya na mpaya ndo jogo from paki o were fare genye ndi a no ọnụ ahịa aga eburu meya na mpesa onye nwere good record gị na onye need na agba aka ọ na-ezo ma na Ethiopia ya oju ụgwọ na Ethiopia kare. Okay, sir. Okay, sir. I will never go so low again. James bụ nwanne ya nwoke onye okpobe ha ọ pịawara the boy as na kosia the boy ego the boy ada atụpụrụ ya the boy ji ego na nwe na ego dị n'Ethiopia but ya nwa na onwe ya ọma mbata otu ọnọ na ọma mbata Nigeria can sue agbagote Nigeria can notice for 8 months. Okay. So abụrụ mmadụ niile tiri ọbụ na brother ịkarịrị onye ya san ya okwu. Thank you, sir. After today, I will never, at all costs. Thank you, sir. Thank you, sir. Thank you, sir. I will never respond to him again, sir. Oh, is a promise. Thank you, sir. Never again. Never again.
I will obey your voice. Ethiopia Fabian ya na akpọ ya bụ arụsị ihe ọ nọgidere sị ndị mmadụ na ọ nọ Bolivia na onye nwa bụ arụsị a na-akụrụ gbamgbam na Bolivia ndị mmadụ mechaa chọpụta na ọ dị Ethiopia. Thank you, sir. Thank you, sir. Never again, sir. So J-Pack ma condition ya niile. J-Pack ma na ihe na-esiri ike. J-Pack ma na enwere ihe ọchị. Okay, sir. Okay, sir. I will never again. O were fari a na-ese ese iri nye mmadụ n'ọnụ ahịa ndị paki aga kidnap ome na mpe ya nwanne ya nwaanyị na-Enugu kwụọ the money tupu elilizi ya. Imagine. Amaka nwanne ya nwaanyị kwụọ the money. Enwere one boy nwa nwanne ya nwoke o gbacha boy na Lagos ọ nara the boy ego the boy gbatara boy si the boy na ọ ga-eji ya bitiri ahịa na Ethiopia. The boy mecha the boy anụ from ya nwa the boy bi Ethiopia o mecha ya na the boy gbawa chụpụ the boy mana the boy ka ya mma ọ na-ezu ezu nwanne onye aja ụgwọ karịrị 1 million ndị Brazil oji ụgwọ bụ aja ma rasta Brazil ma Oliver echa kpọsara gị ndị afọ oji ụgwọ ekwe bọrọ ya ọ dịzị ego magic yesterday James nwanne ya nwoke na ebe a na oji James ụgwọ bitiri ọhara gba ya si James nwanne ya nwoke nọ die na oji James ụgwọ na ọ na-ezu ezu na Ethiopia. Okay, sir. Yesterday, somebody called me again from Ethiopia. Another person called me from his own village. James, send him your program steady. Yes. People, somebody explained to me, but I'm not here. I didn't people on social media like that. James, yeah, because mgbe ya na JCM, James bi akpọkwara JC. Onye ọbụla ha na nwere okwu ife anyị online. Agwa ndị ahapụ onye a na-enwere ihe ọchị. Okay, sir. Never again. I will never respond to that person again. Onye efu kịta anụ na ndị obodo adịghị eri ụkwụ anụ na afọ anụ na isi ewu. Ha bịa wufuo ya ebe a na-akpọ safari. This guy bi okpokoro akpa. Kpachasị ya wee na friji na-eri. Onye aka ya na-abụga na-ekwu okwu. I'm very sorry, sir. I will never go this far again, sir. Never. Onye aka chere ihe ya biri nri ya bije ndị nga. Orie the tail ma panti e nyere ya nye ndị nga oyiwe ya. Chai. Thank you very much, sir. Thank you, sir. Even when I get Bros, you need to carry on. You will level carry on. Only enough for Ketana Nigeria. La. Oh, yeah, down here. Oh, yeah, I buy from Nakoya, want to get the Obuno Street. We don't need to press a safari or Mamma. Okay. Moses onye Enugu steeti nyere ya ahịa nye mmadụ o were ahịa Moses re were fari nye onye Moses na-achọrị ya achara usi ebe obi gbafuo overnight kwara mgbogbu ya gbafuo. He's finished. I gwara m ya na camera yesterday I video for yesterday si ya ka m gbara ticket ọ mara na ọ bụ dike na ọ bata Nigeria ọ ga onye akpọ okwu na airport ndị Zion eburugo dia first from there. Si ya na na-eme ndị mmadụ nye ego na Ethiopia were farinya na na-achụgharị ya ma nke o nyere Moses ma James nwanne ya nwoke orichara ego ya na ịnụchaghị ihe niile nwanne onye anwada fọka ise na ọ na-eyi ofu bọsa asị tọkachara atọka enwere onye ọ bụ. Thank you, sir. That is enough. Can I happy finish ya complete? No need na ka m hapụ onye. Ka m hapụ onye na-ahịa ego nni ya otu efu kịta nwa na ọ gwaghị ya enye ya 50,000 ọ nwere ya 5,000 mbiri ka ọ bụ na Ethiopia enwere ihe ọchị. Chai. I will block him right away. Block boy, you need send the Aram so that I'm G blogger second eto ndị no 1,000 followers so that ka yara ha abụọ ji finish ọrụ. Let them deal with him. Ya mebe ọ na-eri njara obodo mgbe ọ na-ebu dread ka chọọ ya send the Aram ka efu onwere onye abụna esi na macha asị bụ ọgị ya onye Abakaliki kpọtara ya Ethiopia ọ dasị ya still ọ pịawara chasị ya isi na o buru ngwa ya chasị gbaa ọsọ chasị a na-achụ chasị nna chasị si ya chasị abụgo ya ọnụ. Thank you very much, sir. Never again. I will respond to him again, sir. Na James bụ nwanne ya Kindred na James bịakwutere ya mgbe James bịara obodo ọfụ ọ bịawa James azụ James na-ekwu bad about ya nwe everyday. James ya akpọ gị na phone maka onye nwasa ndị gbara m program gị kịta anụnwa na. A lot of people called me yesterday alone. Over 4 persons. Emechara somebody akpọ from his village. This person told me na nchọ ọgameta video ebe nna ya. Nchọ ọga na agameta video gosikwa ihu nke ya ma gwa ya na ọ ya mere the video. Gwa m na onye a wee nuisance to his village. Prince obodo ha
nwa igwe obodo ọ napụrụ ego ka eme business napụ ya rie. Imagine. Hey! And ihe a bụ ndị na-apụta na social media nwa ọnụ kwuo okwu. God Almighty. Kwuo okwu. Well, thank you, sir. Thank you, sir. The fact is, the truth I have acknowledged this morning is, I will never respond to that person again. Ebe obi bụ na tafo. Isi na tafo ahụ ebi no ebe young boys na-ebi ya pụta ebe ibe ya bịa pụta taa na ebe obi bụ n'ime tafo. Hey! Ọsọ ka ọ gbara gbapụo na tafo. Enweghị ike ịfụ ọnya. Iji anụ Ethiopia sisi ezi enweghị ike ịfụ ya anya. Ọ na-ezo ezo. Oh, na-ekwu okwu ebe m na-ekwu okwu. Well, Israel. Nke a ga-abụ elesi. Ma ọgagọdị ha na-achọgharị ya ndị onye na-oji ụgwọ na ichicha data ha ma Moses yo ma James yo ma ọgagọdị ha ma Oliver ma Rasta. Ọ nọ Ethiopia kpọta wange esi na ọya nụ dịga pịawa ya nakọsịa ya ego ya niile. Now wow. So I will never. Today is the end of that one. Maybe and the one who got told me he got told me reach Ezeobi, reach to Ezeobi, reach to the Jcn. Let these people know what they are doing. I believe they are listening to me. I believe these guys, they are listening to me and they will pick their lessons from there. Very nonsense human being. Ọ bụ onye abi ihe gwara m na ọ dọrọ akwa aka na akpachọrọ ihe ego na ọdọ JCM aka si JCM na obi side GRA na obi side 33 JCM chọrọ ihe ego ọsụkwa na ọ ya atọ Ezeobi na ọma mgbe Ezeobi na arụshu meka na aba. The guy abụrụ human being. I'm very, very sorry for very. Afọ m mgbe na-asị ya weta akaụntụ nke onwe ekene m ọha na eze ndị Igbo na-asị na Igbo niile na ya adịla onye ọbụla na mma biko ka isi enweta vidiyo anyị asị m ebe ọbụla ị nọ udo dịlu nwoke udo dịlu nwaanyị biko ama m niile necha gị ya mana ngwa subscribe cha igbe notification gị like ya this video like kwa some other videos na the channel then you drop there your comment na comment section ka imecha everything niile ime bụkwa free mana ọkwa ka onye la ya aka ka vidiyo iwe na apatakwa na agakwa mo viral na efele mbụ nwa mana ọ bụ na o si na dị anyị apụtagosi na ya na-ekwu eziokwu were eziokwu na-eso nwoke na-esokwanụ nwaanyị maka na afọ na-ekwurọ na nwa gburu okenye ekwukwanụ ma anụrụ anụ na ọya nwa bụ ihe gbu nwata ngwanụnụ ka enwenụ mgbe ọzọ